Dark man sent birthday money to President Z04 in October. I have evidence. President Z04 is very dark black man, right hand man. Video loading. VDM planned the whole setup against Harrison. Do you know? Yeah, somebody posted on social media to his gullible audience. Do you understand me? Just because of engagement. My name I got that now because of na very dark man about somebody Gabi onwere ife ike na-ekwu maka ya kịta ọbịa kwuo okwu ka ọkpụkpụ ga akọtụ ka ị bịa weta evidence ife ị na-ekwu. So mmadụ nweziri ike ịpụta na social media rejie something. Do you understand me? Just because of again engagement. Onye akịta ifuru kịta postiri ife aga ya kịta aka kịta onwere evidence onwe. Ife a niile was just all about traffic. Let me tell you something. Sometimes ọ ya bụ mfu ife afa na-eme amụ atọ m because I know nekwa ife na-eme. Do you understand me? Mana gị nwa bụ the gullible follower bụ ihe ahụ ị chọrọ ịrụ ka a na-agwa gị. Onwere onye setere Harrison up. Do you understand me? Ọ bụ ụdị Harrison na-esetiri up, must he enter into that trap? The same issue about him maka ego ka ejikwa wee set up still yet money yani. Ị na-apụta kịta na-asị na-esetiri up how? Na enyere gị ego ka ije deliver ilu ebe a mesie things up. Akwa life mmadụ dị at stake ka a na-ekwu okwu ife ahụ. Because ihe mere some of unu ji ahụ ịpụtara ị na-ekwu okwu etu o si sewu because na ọ bụrụ ya relative ọ nwanne gị nwoke ma ọ mama gị ma ọ papa gị dị involve n'issue a kịta na a na-apụrụ fafa nọ n'ime ọfịa. Do you understand what I'm saying? Onwere onye set Harrison up. Harrison just fucked up. Some of us nọ na this social media knows what is going on. Do you understand me? A lot of people kịta ịpụta na a lot of people kịta apụta kịta na-ekwu okwu ma ọ bụ dị angry against Harrison because of past incident. Do you understand what I'm saying? After the reason why eji wee sị na esetere up n'ego ịmada ya na that trap. Why? A na-ekwu asị na esetere up na apụrụ anụrụ ife niile apụrụ anụrụ gị tarịt na enye gị ego ka ije deliver then iwepụ the money debe n'ụsọ. Isi na apụrụ anụrụ gị maọbụ na a na-envy gị maọbụ na a dị jealous ọ bụ mmadụ ziri gị wepụ that money. If some of us nọ na this country the worse than our politician, I can tell you.